anyị welinu nwayọ na ife anyị na-achọ ga-elu anyị aka maka na mmebi adafia arụ mana asị lụzi alụ ọnụ onye ka alụtara na mgbara ise maka na mmadụ lụtasị ife ọlụgolalụ n'ime ụwa nke anọ ọsịa ya dozie maka na ya su nne melụtasị na ya mụrụ nwa melụtasị ebe nne ya nọ ndị nwelu na elu farabịa welisi kolofia ndị nweli moto na ụkwụ kapa ji bazie ime ọfịa na famelo tezi ebe moto fadị maka na ahịa su na ndị udo ka anyị ga-eji nwee mmeliru ahịa bịanụ ụmụaka na-ekwunu nwata fọgwụ egbolegbo ọsị ọgwụgwụ ya eru ahịa su anyị nwe ọsọ maka na ife okenye na alịfụ na nwata bụ lọtọ n'ọmafọ na ife nna agwazi ụmụnne m ka anyị welu na ndidi na ife dị ọkụ mesịa na ọ gajụ oyi maka na uche ka eji egbu ọba wee debe nnekwu o wee mụta ọkpọ ọzọ mana anya dịkwa nwoke n'obodo ya na mgba ala nwaanyị di ya na-arụ nwaanyị anwụ di ya narị maka na ọ bụrụzi fopụ n'obi debe ọgwụ ọ bụrụzi ya ka ọ bụzi koluzi mana okwu mụ na-aga n'ihu ka anyị weli n'uche eme ife ahụ maka na a na-eme ya n'ike eme ya n'ike na ọ ga-agba mmehie mkpa okenye isi na-akara aka n'elu ụwa ya ejekwa n'ọgwụ ndị ọba mkpọnụ maka na akwụghị mkpọ n'isi na mmeghi ya afọzi maka na gbakụziri osi na ozu ọzọ ga-anwụ oluzie ka ozu ọzọ ga-anwụ ọbụla agba mbekwu nwanne ga-awa egwuzie n'ọrụ osi na ọ bụ na ọsọsọ ya ga-eji ụzọ bụ nwaanyị dị ime o wee lụzie ka ọsọsọ zilinu nwaanyị dị ime wee were ụkwụ zọgbuo ya nụ ewee bịa ụlọ mbekwunu mana ọ bụzi mbekwu zọgburu nwaanyị dị ime maka na o kwuru n'ọnụ mana ọ mazi ife mere nwaanyị dị ime etu aka aka na-awosi ọrụ mbekwofu aka maka na ọ bụrụzi ife kwu n'ọnụ ya ga-egbu n'uche mana nke kwu n'ọnụ emezienu nke kwu n'uche wee pụtasịba nnụọ ife na-emekwu ụnụ mmalị na ahịa dị njọ ka anyị were nnukwu wee chọba ife danyere na mmiri maka na ahịa su ma Okeke ma Okorie ma Yusuf ma Biola onye ọbụla n'ọsọ ịbụzi edem
onye ọbụla nwe ọsọ maka na o nwere onye ga-afọ nke ọ na-abịa ọkwụrụ ka anyị were n'uche wee kee ife anyị maka na ahịa su na anyị nwe ọsọ nkwa ka anyị na-asụ maka na okwu gba ike achọbụ onye nwere ike ọkpụkpụ aka n'ụlọ ọ ga-abụ egwu mgbe ọbụ na-ekwutere ka e were ọgwụ n'ụsasị ihe niile mana akwụdanyezie n'ikilikonu achọba nnụnụ nwere ọnụ ogologo ji emezi ọbụ na mmadụ nwụọ oluzie mgbe a ga-eme ife odogwu asị ọ bụrụla oge onye anị ya na ọ ga-eme ife anyị na-ekwu maka ndị onye mene n'ụwa ka eji elote ya n'ụwa kpatala eji nwezi ndị ọganigwe maka mmadụ ejide nwa agwụ n'aka na ndị ọganigwe bụ ndị menwuli ya na fa menwuli ya ya ka fa ji bụrụ ọganigwe maka chiwole nya nwayọ nwayọ anyị na-abịa na mkpa ndị ọganigwe bụ ndị menwuli ya ndị bụ ike wee natanụ fa bụ ndị ọnụ ọna maka na egede soga n'oge elu n'ọnụ agbatalụsịanụ na mma ebulu nata n'obi ọkụ
ọgwakwulu na amalonye kpalianụ ndị nnekwu bụ ndị jere obodo oyibo nụ ụmụ anyị na brọdụ nụ ejezia nụ wee lụsịa balụsịa wee bulu nata obodo anyị maka gịnị ọkwa na fam enwule ya na fam enwule ya na fam enwule ya kaba ji wee bulu ndị ọganibe na fam enwule ya kaba ji wee bulu ndị ọganibe ọganibe ebe ọ dị n'oge n'aka nụ agaghị n'oge fụanụ mana agaghị ya mere ọbịa kaba ji wee bulu ndị ọganibe ọkwa maka na fam enwule ya kaba ji wee bulu ndị ọganibe kaba enwule ya kaba ji wee bulu ndị ọganibe. Yes sir. mana obele azụ ga-abata obele nkwụ etu aga nnukwu azụ ga-abata nnukwu nkwụ na o nwere ụmụ Igbo ndị menwuli ya na faga anyị na-ekwu maka fa ụfọdụ nọ na South Africa ụfọdụ nọ na Japan ụfọdụ nọ na Malaysia abụrụ kapa nọzi mana paduziri wee menwe ife ji bụrụ odogwu wee bụrụ wee nata na Nigeria nọ ya ka anyị isi fa na fam enwuli ya maka na ejiri ọnụ eme tọkọtọkọ na ife eji eme tọkọtọkọ bụ amụ unu ghọta na Chijioke nwenye atadi ejiri ọnụ etinye azụ n'ofe na fam enwuli ya ya ka fa ji bụrụ ọganihu ọkasị akasị ndị menwuli bụ ndị ọganihu eji ọnụ eme majik n'ọnụ ife na-eme ka ndị mmadụ malinu enweli ndị ọgaranya majik nụ ọgaranya moto nụ baba ọgaranya ụlọ elu mana o nwere ife pachidonu ọgaranya na-elube akwa nụ fadejeki penye gị feki nụ fabụ ndị ọgaranya majiki nụ anyị mmafa lili mmiri anyị mmafa ṅụnyeli mmiri iju Chijioke nwenye atali ka ọkọlụ gị akịkọ nụ enwere ọgaranya majiki nụ mana ndị anyị na-ekwuzi maka fanụ fabụ ndị ọganihu maka na fam enwuli ya ka fa ji bụrụ ndị ọganihu
na fame wulia na bajuwa bolo jaga ibe fame wulia nínú wono na bajuwa sanu ba bi oga sagasi ndi oga ni we na badu ba nínú wono anya keke fún makeya melu ukodi na South Africa ukodi na Japan ukodi na Malaysia China na Faso Brazil na Bali ọmọ maka na family ya nínú ọdún adájọba jù lọ́gà nígbò.
na-abụ abụzi nwanne n'ụlọ oluzie ka amụ katalọgụ wee bukata obodo nọ ụmụ nwanyị esi n'obodo nke anọta n'obodo nke ọzọ nọ na ndị esikwa n'obodo nke a wee nụtakwa n'obodo nke ọzọ ma wee gbazie izu ife a na-akpọfa bụ ụmụada ya bụ mmụọ bụ n'ọnụ Igbo wee nọzie izu wee sị na ba ga-egbolile ọgwụ adịla ụmụnne fa ekwuzie wee kwekọrịtanụ oluzie mbosi ọmụnụ ọgwụ bidonụ onye fibia ya wenu egbugata n'onwe fanụ ụmụ ọgbụ wee zolu ezolunu wepụtazie n'iru ọgụnụ retọbọlụsi ya si ngwagbusi ya na anyị bụ unu bilie ndị obodo nke a n'ezi anya nụ fabụzi ụmụ ọgwụ dị na befa bụzi ụmụ nwaanyị jele ije dị n'obodo nke ọzọ nụ ndị obodo nke ọzọ na-ekwu anya nụ fabụzi ụmụ ọgwụ befa nụ jekwala ije dị n'obodo nke anọ mmadụ na-egbuzi adị ya onye ọbụla debe egbe nanị o ji mma edebe nanị nọ maka na ọbala ya atụ asị unu ga-eji mali onye gburu nwanne ya bụrụ odogwu maka na iwe nwanne na-elu n'ụlọ mana ọ dịbu n'ọbụbụ o nwere uche ga-aghọta ife nnekwu onye mmejọ n'ụwa ya gbara nwanne mali nwanne ya nwanne na nwanne sesia na ilonu anata n'ụlọ edoziro maka nnanụ edozie maka isi iru nne bụ na nne bụ eji akpọ ndị egwu ekwe maka iwe ekwue maka iwe enye maka isi yesa
maka na emere maka mmanụ were eji eme maka ji were mmanụ mana ugwu bụ nkwanyelu ya kpatara nwanyị ji amụta ibe ya mana onye ọbụla amasị afa nne ya wee na-akpọzi amụma mana anyị masị ndị bụ odogwu ma mmadụ ejikwa na maka na akwa bụ akwa ụlọ osiki ya weli ya wee fishan maka na ọ bụ na nwanne ya bụ kasị akasị ejikwa na maka na ọ bụ nwanne ya esiri fesọlik ga-eme ya maka na ọ balị ya aka na nnata ifialarụ ka onye ọbụla nna amala ebe ọ nụrụrụ ya n'okwu maka na Chukwu na-agwụlụ mmadụ agwụlụ tupu o wee nyebe onyinye mana onyinye Chukwu nyere obele nwanne ịkalịsị ya asịkwa ya kpuchi ọnụ ọnọdụ ya maka na mmadụ mee ife kọra ụta atabụ ụmụnna ife nna gwakwa ụnụ ka mmadụ na-akwanyere mmadụ ugwulolu ya maka na ọgwụgwụla ala ji okwudo ala ma jiri na mkpọbịa ka ọ ga-akpọ ya ekwue maka iwe nụ enye maka isi ife na-eme ụmụ mali uche anyị dị n'ife onye na-emerụ mmadụ emekwana ndị ege ma ihe mere ndị ma mmadụ emekwana anyị kọrọ ụmụ osi ga-achọ ọgwụ emekwana ndị ma mmadụ n'elu ụwa osi ga-achọ mmadụ ọgọya zi ya mama n'oge ga maka isi mmekwu nke mụnụ njekwube nke onye ọzọ nkwanyere nwanyị ga-amụzi ya maka ekwe maka iwe a ga-edi maka isi onye ọbụla nkwanyere oge ugwu anụmanụ niile daba na nwale elu na nsogbu amadị yes, I can't remember. I get it like this is
ego wee nata obodo ya n'ọhọzara lụrụ ife ọlụgo n'ọhọzara akarịla akarị etu onye si eme nne n'ụwa etu abụghị ekwesị abụ ya tiwa ihe onyoma bili siri lodogbo mmiri na-ezorọra n'isugo n'ezie na ezigbo dosi abụanụ ogeli mmadụ isi ọdị ọdịgoji ọgwanụ di ya ezi nne mụrụ ezi nwanne ezi dị nụrụ nwanyị ọma nwoke ọbụla na-aga n'iru n'ụwa donu ine anyị fụ na ezi nwanyị kwa n'azụ ezi ogeli bụ nọ nwanyị Chief Mrs. Lolo Adanna Immaculata Okonkwo Ojugo nwanyị ọma Managing Director Malaysia Lodge Investment na Malaysia Ojugo nwanyị ọma ezi nne m ụlọ ọmụmụ bịa ezi nne m ụlọ ezi nwanne n'ụwa nọ ezi dị n'ọnụtali nwanyị ọma Chukwu gọzifa gozi ojezi m nwa mụtazi ụmụ ejima nwoke na nwanyị ya ga Chukwu ji wee gọzie fanụ Masta Munachimso Emmanuel Okonkwo ezigbo nwanne ya nwanyị Emmanuela Chimamanda Okonkwo ụmụ ejima na abọchi gozila gozi ụmụ Cyril Okonkwo asị na nwugo n'Igbo nọcha mkpa mmiri na-ezoro ọla alụsị ego na Malaysia mmiri na-ezoro ọla mmiri na-ezoro ọla alụsị ego nke ndị Malaysia niile onye ọba bụ n'isi n'ọzọ na gazi jere abụba bụrụ onye Malaysia na otu onye Igbo obodo ọkagoje mmiri na-ezoro ọla maka na ị ga-abụ next gọvanọ n'Ebonyi steeti ife ịlụ n'Ebonyi steeti nọ na ị ga-abụ next gọvanọ na Malaysia mana mbọsị chikele mmadụ n'elu ụwa nọ na mbọsị afọ ka o kele fọ gafọ maka na o nwekwalụ nne na nna m lodogwu anyị wee kenezie Ezinna Chief Chima Okonkwo na Ezinne Mary Okonkwo Ezinne na nna m lodogwu maka na odogwu abụrụkwaga ine m odogwu abụrụkwa m onye chọọ mana ebe basi dị ụwa nọ bụ n'obe agụ n'isu n'Ọhọzara Local Government Ebonyi steeti ebe a ka a mụrụ Cyril Okonkwo obele nwa wee dobe edozi ya o bidoro jebe akwụkwọ ọgwụba praịmarị skuul gụsị ya ọ bụ sekọndịrị skuul gụsị ya o jebe yunivasiti na IMT ebe afọ ka ọ gwụsịrị donu obele nwa wee jebezi obodo oyibo oluzie na Malaysia o kwesịrị tata akwụkwọ gwụrụ ojilo ozogbu maka gịnị mbọsị chikele mmadụ n'elu ụwa mbọsị abụgo okele ife ọ ga-abụ ntaji anya n'ilo na sinime na nkịtị onye chi mere eze n'elu ụwa ịna-anya n'eze gị ọ ga-abụ lelenu Cyril Okonkwo obele nwa bigo olilenu Chijioke nwe onye adanye osiri ịgadị ga echi maka na
echi ada agwụ agwụ ọga imelu ụmụ ogbenye na ya ka na-ekwunu ezi nwokonkwo libe olili olili n'ụwa yenu maka na inwere ọdịda ọzọ nkwa obele nwa wesi obodo oyibo wee natanụ ọnọba n'ọbagụ n'isu maka gịnị agbụlu na amalụ onye kpali ya mana ntụ onye semeke bụ esabụ ya nụ obele nwa bata n'obodo ya nụ ọ lụrụ ụzọ dị rọrọ niile nụ ọ gbapụrụ mmiri n'ọbagụ n'isu o tinyelu street light n'obodo ya nụ ya ka o ji wee bụrụ ọkasị akasị nụ ọgbado ozu ọra nwaokonkwo n'izu mmiri ndị obunye moto erikanụ oju na-eme obele nwa bilinu oju na-eme mmiri na-ezoro ọra niile nụ ifeome n'obodo ya ka eji wechie nye echichi ka eji wechie nya mmiri na-ezoro ọra niile nụ maka na mmiri zo na n'ịgaju oyi nụ ndị obodo ya nọ na nwụlenụ Chijioke nwenye Daniel nọ na nwụlenụ ọgbata ozu ọrụ aka mbalụ obele nwa maka na abụ abalị onye nọ ya na-eru anụ Cyril Chukwu dị nwokonkwo ọbili mmiri na-ezoro ọra niile maka bodogwu na Chukwudị Cyril Okonkwo bụ memba Ofuobi Progressive International Social Club nke Malaysia, the #1 leading club abroad, progressive forward ever. Mana onye isi anyị bụ Chief King Evans Eze Chimere Cyril Okonkwo onye nwere ihe nde n'okwu ifenu member New Era Social Club International na Malaysia. Onye isi anyị bụ Mike Simon onye ọma gabanụ n'ihu ọkwa memba ọhaneze ndị Igbo na Malaysia. Onye na-achịzi ya bụ Chief Comrade Onyebuchidibo Ikemba ndị Igbo na Malaysia. Cyril Okonkwo si nke n'ụlọ maka na ọ bụ memba na klọb ndị a na-ekwu maka nkwa mmiri na-ezoro arụsị ego na Malaysia niile obele nwa ego ihe nwere ọgwụwere n'ụwado igbochi mmiri maka mechi ya na-ala ya ka o ji wee bụrụ isi mmiri ihe zuru ọra obele nwa ego Chijioke nwoke atara isi ga-adị ka echi maka gị ga-esi ada abụọ n'ezigbo esa anyị ga-enezie ndị ọbịa Mr. and Mrs. Patrick Ogulam, former Commissioner of Police, Imo State, na Mr. and Mrs. Christopher Ogulam, NNPC Managing Director, Ọgadịlụ ụlọ mmanụ. Desienu ndị zụrụ obele nwanụ Chief Joseph Nwọkpatụ egbe na-achụ ugo 1 n'ebe ngwu na n'Igbo Kolusi na ndị a bụ ndị zụrụ obele nwa wee bụrụ ọgaranya nkwa mmiri isi ka nke nne ndị oyi ya nụ etu onye dịka ihe a na-adị nụ His Excellency Governor Dave Umahi, Executive Governor Ebonyi State, Akụbarọra 1 asị na nnukwu mmadụ bụ nnukwu alụsị na Cyril
Okonkwo mmiri na-ezoro ọra na Malaysia na ya si keneli ọ sị mbụ kene ezigbo nwanne ya na mmadụ okafa jigalịsịa Chief Okwudilichukwu Okonkwo, Chairman, Managing Director, Okwitas and Sons Enterprises. Ọnwa n'obe agụ n'isu na ọ zara ka isi jenu ezi nwanne siri n'Okonkwo onye nwere unu nwere ife nnu. Lezienụ eze oke osisi Nwọzọmba ọzọ Igbo ndụ na Ngwo mmiri na-ezoro ọra si Nkenu Chief Alolo Ebubeji BOM Nnabuife nwaka nwa na Nnewi onye ọma bi na Malaysia Ụlọha ndị Igbo Igbo na-agbalizu na Malaysia Ebube Akabeze Iruagụ na Nnewi ka isi jenu Ogene n'Igbo n'Eshia niile obele nwagabana Lezienụ Chief na Lọlọ Izuchukwu Nwajiakụ eze ndị Igbo gburugburu na Malaysia Igwe Omekagụ eze afọ onye Amalenyi Kwan n'Ọzụbụlụ Chijioke nwenye Atani na-ekele ihe Chief Christopher Ogbonnabili apụsi na ji nke izizi n'ọbọsi n'Ebonyi steeti Udicheji na Malaysia mmiri na-ezoro ọra ya si Nkene Chief Alolo Mike Obinna ezi nwa Azubike dị Dugwu na Malaysia niile Mike Biloni Onyeze n'isobili mmiri na-ezoro ọra si Nkene onye nwere nwere anyị weke nebezie Chief Mrs. Honorable Elizabeth Owo Honorable Chairperson Ohozala Local Government Ebonyi State ndị ọma gabanu Chief Cyril Okwudilichukwu mmiri na-ezoro ọra niile Ojimote mọgụ ewu anyị kadesi anyị je ka anyị na n'ifeanyị gbalịsirika ezigbo Okonkwo asị ego na mmiri na-ezoro ọra na Malaysia mmiri na-ezoro ọra n'ọba na Ọhazala onye nwere ihe ndị na-ezoro ọra ife ebe na ihe alụsị ego na Malaysia Alụsị ego na-ego na Chijioke alụsị ego na asị na nnụ n'isi na-akara aka na ọ dị-eje ọgwụ nnụnụ nwere ọnụ ogologo mana onye nze isi na-akara ya ejekwa n'ọgwụ ndị ọba mbọ maka na onye kweta ọgwụ okweta bụ isi
anyị n'ọsọ maka na onye na-amara ya ya na-akpọnya ya mana ife na-emekwa ụmụ nwale mmadụ ejikwa na maka ụjọ mmanwụ mesị na ya ezuru ka anyị ya anyị dị na-ekwu ahịa bịa mana ahịa bịa onye ọbụla n'ọsọ maka na ọ na-abụ nwata fọ ọgwụ egboligbo ọsị ka ọkpụkpụ anyị ruru mana ife anyị lụrụ n'elu ụwa nke erika mana anyị welinu nwayọ na ife anyị na-achọ ga-elu anyị aka maka na mmebi adafiarụ mana asị lụzi alụ ọnụ onye ka alụtara na mgbara ise maka na mmadụ lotasi ife ọlụgolalụ n'elu ụwa nke a ọsịa ya dozie maka na ya su nne melotasi na ya mụrụ nwa melotezi ebe nne ya nọ ndị nwelu n'elu farapịa welisi kolofia ndị nweli moto na ụkwụ kapa ji bazie ime ọfịa na famelotezi ebe moto fadị maka na ahịa su na nye udo ka anyị ga-eji nwe mmelinu ahịa bịa nụ ụmụaka na-ekwunu nwata fọ ọgwụ egbolegbo ọsị ọgwụgwụ ya eru Agaswanye